Igbo bụ Igbo, ekele m ụnụ. Ọlọlọ Nneka Chimezie na-ekwe anyị na-ewetara ụnụ ọnọdụ Igbo. Biko onye ọbụla nụrụ ihe a m na-ekwu tụsaa ya, bikos ihe anyị nọ n'ala Igbo kịta bụ ịgbazi onwe anyị olu. Enweghị onye macha ihe niile. Enwere ihe m na-akọwa n'ọtụtụ oge kịta, ihe gbasara Yoruba na ndị Igbo. Ndị okenye anyị asị na ka m sị na ndị Igbo mgbe a na-emere ha sị na ọnwụ na ndị Yoruba n'otu aka ha ga-esi eme, na ọnwụ ndị Hausa n'otu aka ha ga-esi eme. So mụnwa na-eke ike against okwu a na mmadụ enwe complex na kedu ka obodo eji ama atụ obodo ndị Yoruba nwanne amụrụ amụrụ n'aka ha, ndị Hausa na-amụrụ amụrụ, ụwa niile na-study the nature of an Igbo man na-amụrụ, emechaa anyị sị na ọrụ ndị Yoruba n'otu aka a ga-esi eme, na ọrụ ndị Hausa n'otu aka a ga-esi eme. O gosi na ihe emebigo, na anyị emisugo our step. Onye o gosi na anyị azụghị go ọkpa. Mana enwere ofe ihe Awolowo si na ọ bụrụ na ya daa n'ala, ị na-enye ya na ya adara, na ya ma nkweta na ya adara until ya kulie, because ya kweta na ya adago, that means ya emego accept failure. I think onye ahụ ka anyị gbabụ ndị Igbo n'anya kịta na over time anyị mechara ọtụtụ ihe na-ekwecheghị ka anyị mee, wereze ya lose out completely n'ihe gbasara ọnọdụ anyị dịka ndị Igbo na Naịjirịa. Ọkachasị ndị m ga-akakwu okwu maka ha bụ ndị okenye anyị, ndị na-asị na ndị Igbo anyị anaghị asọpụrụ ndị okenye. Oge ụfọdụ ha sị gị na ndị Yoruba na-eme ihe ndị okenye ha sị ha nọ nwayọọ, ndị okenye ha nọ nwayọọ. Nso ka anyị neba kene ya bụ okwu anya, because ịgba a lot of propaganda, and ndị na-ebu propaganda na-ebi ụdịrị anyị narrative anyị ji ekwu okwu bụ ndị ala, ndị ofe mmanụ. Ha build a certain narrative, push ya to the media for a long time. Before anyị mara ihe na-eme, anyị ma bụkwa ndị Igbo azụrụkwa narrative ahụ weze ya na-ekwu okwu. Ịma na ha bụ ndị asị, ha nwere ike tọkọ ashị ahụ ha tụrụ, n'agbanyeghị na ọwa ashị ha bido na-ere ya. Ịma mmadụ kwuo okwu ị na-anọghị nga ihe ahụ nọ mee, ị na-ekarị anya bikos na ịghọta ihe na-eme, ibido kwetewe. Ọ dị m ka ihe a bụ ihe na-enye ndị Igbo anyị nsogbu. Ndị Yoruba mee ha nọkọta ha sị Igbo people no get respect. Ndị agha bụ ndị na-enwe respect n'obodo a bụ ndị ala. Ndị okenye anyị ka anyị were goro this narrative si na ndị Igbo adịghị ha okwu. Ọkwa na Lagos a n'obodo ndị Yoruba ka ha legalize ohi. This banditry nwere anyị okwu maka bidoro n'obodo a. Ndị ofe mmadụ bidoro ya, kwechiri, kpuchie ya, kọva ya. Unu na-anya ihe gbasara ndị agburu na-ana ego. Achọrọ m iji ndị okenye anyị. Ọ bụrụ na ọ n'ala Igbo ka ya ụta anyị na-ana ego ụta ndị esi ana ya na Yoruba land kemgbe 1999 ruo ugbu a na ka anyị hụrụ ihe ahụ ehiwere ha wee lee anya hụ na ụmụ ha ohi na ohinne na Lagos. Mgbe nwaanyị na ha akpọta ndị amị ka ndị amị bịa chụpụrụ ha ndị ohi nwa ụmụ ha. Nwaanyị na ha akpọta ha polisi maka ha ama n'ọnwụ ha, maka ha ama na ịkpọta ndị amị ma ọ bụ kpọta polisi egbuo ma ndị na-ezu ohi, gbuo ma ndị na-anaghị ezu ohi. N'ọdị aka mma na ha ji aka ha disiplin ụmụ ha, ha wee mege wee fụ na ahapụ ha na-anara ego, na-anata ego nri, ha ga-akwụsị izu ohi. Ha legalize ya. Tinubu pụta na TV gwa ndị be ha sị ngwa agburu na ohi were n'ofu, onye ọbụla mechie ọnụ, ehiwe agburu tata. Ndị Igbo anyị bicha na Lagos a, ndị okenye anyị bicha na Lagos a gba nkịtị. Now ịbịa sị m kwuwe ndị dị iri ise chaachị iwu ndị Igbo na-enwe ihe ha na-eme, sọsọ ihe ha na-ayọ ọwụ si ka edebere ha ọnọdụ edebere ndị ọzọ, enwere ife ọzọ. Ihe m na-agwa ndị okenye anyị, ọ na-adịkwana m ka ọwụ failure n'aka ndị okenye anyị bụ na ha achịkwanwughị ụmụ ha.
ụmụ ha na-anaghị enupụ isi. Onye ka gị hụ onye Igbo ifụna ndị agbụrụ anyị enwere agbụrụ ihe anyị nwere ọchọ pasenja. Ifụna ị gaa n'Ọnịcha taa buru akpa ọchọ pasenja ha bịa dọwa ha akpa gị ha ncha na-ahụ ọzọ na-ahụ ọrụ na-ele otu moto ọya wụ ndị anyị nwere ndị ọchọ pasenja. Ifụna dat ha dị ọganaiz. Mana ife otu ndị okenye anyị ga-esi na-akọwa maka ndị ọchọ pasenja n'ụwa ike akwụ gị. So mgbe na-ekwu na ọ dị m ka ndị okenye anyị ọ ga-eleba anya ma ha ruru oge inye ugwu ahụ a na-asị. Ndị Yoruba ada respect ndị okenye nọ ndị okenye ha na-achịkwa ha achịkwa na-ama na-eche ha. Ndị okenye ha bịa ha achọ kedu ihe ha chọrọ mana ebe ihu ha chere ndị okenye ha ewee chụkwara ha ihe ọbụla ha chọrọ ka a na-enye ha. Ndị Yoruba ngwa pụtara na ugbu a na-akpọba ndị ụmụ ndị agbụrụ ọnụ ọnụ ka esi akpọ ụmụ anyị ọnụ ọnụ ka ụnụ fụ ihe ha ga-eme ọnụ. They will defend them. Pụtara bịa akpọwa ọkwarị ndị Boko Haram na-agbagbusi ndị mmadụ ka enye a na-ayọ ka enye ha amnesty nye ha ego. Ndị ama na ha na-ezu ohi na-eche maka ọnwụ ha. Den ụmụ nke anyị IPOB apụta ụmụ okorobịa anyị ihe ọsọ ụnụ kọ ụnụ ga-anọ ngo ụnụ na-apịtọ ihe IPOB a anaghị ala Igbo anaghị ala Igbo redi ụmụaka wee pụta. Enwere mgbe ha gbara ụlọ mmadụ ọkụ anyị hụrụ ya n'anya o ewetarakwa nke propaganda ndị ofe mmadụ na-ebu ebe ọrụ ụlọ na-ewerezi ekwu okwu. Enwebeghị onye ga-apụta ugbu a sị na-aba na ndị IPOB nụkọrọ bịa gbuo ụlọ ha ọkụ ahụ ha kweta ndị IPOB so ọ bụ anyị gbara ụlọ ha ọkụ maka ihe dị ụta ihe dị ụta. Enwebeghị ebe a pụtara sị na ndị IPOB pụta na-agba egbe mana ndị OPC ga-agba ụlọ ọgwụ Frederick Fashion ọkụ, the founder of OPC. Ndị Yoruba agbakọ chịkwa mgbe Fashion na Gani Adams na-enwe okwu ha aja ha sị why Gani Adams anaghị asọpụrụ okenye na Fashion maka Fashion na-agba ha sị na ịgba ihe ọkụ na otu ha si eme ya udo otu ya chọrọ ka esi mee ya. Ha sị mba na o riela ego gbaa ụlọ ya ọkụ ụlọ ọgwụ ya ọ pụtara na TV. Ihe wụdịrịla okenye bụ ka unu nwere ike isi chịkwa bụ unu ma o kwupụta ọya wụ okenye. Okenye abụghị age. Okenye abụghị na ịbụ gọvanọ na ịbụ sinetọ na ịbụ nya ịwụ ọnụ okenye no. Ọwụ ihe otu unu nwere ike isi agbakọ okwu apụta unu ahazie ya ọya wụ okenye. Ọ dị ka ndị agasị nwoke nwere ime ụlọ nwoke kwesịrị ịchịkwa ime ụlọ ya. So okwu a ga-enwe part 2 na part 2 ya ka anyị kọwa kenye ka na-akọwa ihe gbasara ndị Igbo a na-asọpụrụ ndị okenye maọbụ anaghị asọpụrụ ndị okenye.